Nwakego, Nwakego, nwanne m. Nwakego, nwanne m, Nwakego. Ego dịkwa mma, my dear, ego dịkwa mma, my dear. Ọ mụrụ nwa n'eze nwa anya, nwa bụ ọma e. Onye mụrụ nwa n'eze nwa anya, nwa bụ na nwa karịrị ego igwe. Na nwa karịrị ego igwe. Nwanne, ọ bụrụ na ị mụọ nwa na ịma na ihe n'ezi anya, atụkwana atụ, amụkwa na amụ. Ọ bụrụ na ịma na ịtụọ ime mụọ nwa na ihe nleta ya anya na ihe azụ ya azụ, ọ kakwa gị mma na nwa ahụ si na menses wee pụọ, na o si na menstruation wee pụọ, na o si na nsọ gị wee pụọ. Kedu ka nwaanyị esi mụta ofu nwa? Ọ mụtara ofu nwa ime ka na-esiri ike, nke nwa bụ ọ mụtara were na-atụrụ mgbere, were egwuchara egwu. Nwa ya kpọrọ ndobe na shop ya, nwa nwaanyị fọdụ amata kpọrọ ya si ya jekwube ndị nebe ka ya na ha nọrọ. Jekwube ndị ka ya na ha nọrọ ma ihe a na-eme nwata ebe ahụ. A na-aghị ya aka n'ike ọma ha, na-amịcha ya ọnụ ọma ha, na-enye ya amụsụ ọma ha. Ofu nwa, ofu kpụrụ anya ji isi ụgwọ, ọ ka jigoro were achọ ọzọ ka ọ hapụrụ na-akwụgharị na-agafeta ụbọchị ya. Amaghị m ihe ofu nwoke na-eme. Ọ bụ na ọ na-amụgosi ya akwụkwọ, nwa eze nwaka amahụ. Ọ bụ na ọ na-amịcha ya ọnụ amaghị. Nyere ya nọdobe na tebụl ebe ọ sukọsi isi ọnụ, obere nwa 5 years na onye 20 something years sukọsi isi ọnụ, nwoke fọdụ amata. Amaghị ihe ọ na-agwa. Nwa ya kpọdobe na shop ya na-eneta ya anya. Ọ kpọrọ ya nwa agbọghọ, nwaanyị na ndụ, ofu nwa ka ị ka mụgoro. Ị kpọrọ nwa gị kpọpụ si ya jebe ebe ya na-eje nọ na-enye gị nsogbu nne ka ọ na-enye gị. Nsogbu nne ka ọ na-enye gị. Ihe a na ebe a na-aghụrị nwa gị ike. Tọpụsịa nwa gị, disvirgin nwa gị because of carelessness gị. Ezugbo onwe gị n'ahịa na nwa ya nọdobe gị. Ọjọka. Ofu ka ebu nke je kpọta nwa mmadụ. Onye agbata m ebe a ndị ofe mmanụ, ọ na-ere akpakara tingom. O je kpọta nwa mmadụ na village ka o nyere ya aka, ka ọ na-ehepụ ya na-akpọba ahịa akpọbu. Maka na ihe ya na nwa ya na-eme ebe ịchọga nke ịchọga nwa m, ịchọga nke ịchọga nwa m. Ọ kpọtazienu nke ahụ ha kụzihori ewe ọ n'aka ha tutu ime. Na-ajụzi kedu ihe ọ ya kọrọ nne na village ka ọ na-luo nwa ya merụ. Nwa kpọrọ ya ka ọ na-eti anya. Ka ihe ọ ya gwazi nne ya, carelessness ya. Ọ na-emezi nke maka ya na nwa ya maka esi asachapụ, ewochapụ. Ọ gwazi nwa nke ọ kpọtara, ọ kpọghị ya nwoke, alarikọcha nwa mmadụ tụrụ ya ime. O buru efu ime na-akpagharị na shop ya. Ịma na ihe neta nwa mmadụ anya, ịkpọ na ya akpọ, hapụrụ ya nne ka ọ zụba. Hapụrụ ya nne ka ọ zụba. Ịkpọpụtara nwa mmadụ emetọsi ya. Ịma nwere ihe emenwu ihe dị na nwa mmadụ, ịkpọpụtara ya na township. Hapụrụ ya nne na village ka ha tawakwa afọ ha na-ata. Dama ịkpọpụta ebe a mebisia ya. Ụfọdụ bụ ndị na-ahapụ nwa ha, ọ na-akwụwa na-eme nkukọpịa, na-ewe atara ya ego, bụ atara ya ntara imo ka ọ na-eli, ọ na-atọ. Ị ga-eriri gbuo onwe gị ịmaghị ihe. Ibiriachi hapụrụ nwa oje na-eme hukọpịa, na-ebu ya atara ya ntara imo roko, agụ ji agụrụ ya. Nwa ya akpọ ata ụlọ tinye n'ọrụ aka. Ọ bụ so ya bụ salon ya lụba ya jee mụọ, o si na ya na-enwechata ego. Ọ hapụrụ ụmụ nwoke nwa ya na-emetọsiri ya nwa, ọ na-eme hukọpịa. Ogbu ata ji na-edobe ihe, ọ na-eri, ọ na-egori na nwa ya na-eweghachi ihe, nwata na-ana n'iyi. Emechazi sịba na ịma ihe na-eme nwa gị, na ihe kechitọba nwa gị, ọ bịara gị merụ nwa gị. Ngị ji aka gị kee nwa gị n'inwọta, kee nwa gị n'inwọ maka azụ oke akpịrị ogologo, ụsagburu oko.
ị chọrọ ya na-ebu atara gị ihe for free ka ị na-edi, ị chọghị ije mee anything, ị ga-ata afụ ya gị bụ nne. Ọ bụrụ na ịzụ nwa gị ọfụma, ị ga-ata afụfụ ya, ị ga-ata afụfụ ya, maka na o nwere ọnọdụ nwa ha ya nọ, ọ sọọ gị ọnụ, ọ bụọ gị ọnụ sị na ọ gị dobere n'ọnọdụ a. Ihe o kwesịrị ịma na ịkụzighorie ya, kama na ị hapụrụ ya ọ na-akpagharị, ọ na-akwụgharị. Kpọbata nwa gị ụlọ zụọ ya azụọ ka iri uru nwa gị. Kpọbata nwa gị zụọ ya azụọ ka iri uru nwa gị, maka na ịzụ nwa gị ọ na-akwụgharị, ị ga-etikwa anya m anya m, ị ga-etikwa anya m anya m n'oge ikpeazụ, adịkwa ama ama.